particular guy you are seeing now said a lot of things. The time Anambra State government invited Akwa and arrested Ekehit and Doyeze Jesus. In less than 24 hours or 48 hours, this man came out. Wow! He opened his mouth to say a lot of things. Even draw boundary between Enugu and Anambra State. He opened his mouth to say, no Anambra indigenous should run to Enugu. They should face another side. You see, nobody knows tomorrow. Now, what happened in Enugu now is worse than Anambra State. And he's now a suspect. Watch. Because of here in Anambra State. Since here in I just some no now watch what goes ada. Nwekwu okuta. Wana Emeka amata. Ni abo okwu ngwalu ndị dibia. Na Anambra State. Jụọ fasi ha ọbụzikwa ọgwụ kunu na-agwọ ihe a. Ọbụzikwa omenala Igbo kunu na-emezi ihe a. Last time na my video, agwa m ndị ọkije okwu. Si ha aka ji ọfa anọzikwa na be unu, ndị omenala anọzikwa be unu. Ha ewezikwala igwe n'obodo fa. Sometimes, nkwuchi okwu otu a ụfọdụ ndị Anambra State agbalịba. Bịa na comment section, kwuba okwu. Sị m kedu ihe nje mere ndị Anambra attack. Sị na nwere na-eme attack particularly. N'ihe ndị ekwuru ya bụ na ọbụrụ ozi omenala ka a na-emesi. Otu ahụ ka nsi gwafọ okwu gwa ndị eze nwanyị. Si ha unu jiri nwayọọ. Na ọ bụrụ mgbagbo mgbe a na-eme dibịa mgbagbo. Na dibịa were ususo eje eme ya. Ị na-ekwu okwu n'ụwa, ị mara ihe ị na-ekwu. Ị na-agwa ndị mmadụ okwu a ga-eji wee ghọta maka tomorrow. Maka ụmụaka anyị na-amụta n'ụwa now. Ihe anyị mete ka ha ga-eso wee mmebe. Mgbụrụ anyị kọrọ ha ka ha ya aghọ. That's why anyị ji wee kwuo okwu. Ebe nọ today bụ n'Enugu steeti. Na-agwakwa ndị dibịa ndị na-agba ọsọ na Anambra. Maka na-akpọgo m ọtụtụ ndị dibịa n'ezi agụ ebe a. Gbakwa ọtụtụ ndị dibịa n'Enugu. Na-eme ka unu mata na onye ọbụla ọsọ na-achụ from Anambra steeti ya agbatakwana n'Enugu a. Ọ bụrụ ugwu Hausa ya gbagowe de. Ụzọ Lagos owero trailer dachiri ụzọ ahụ. Anyị achọkwa ifu n'Enugu a ịbịa kọlọpt ndị mmadụ. Na-eme ka ndị dibịa Enugu steeti mata. Neni dibịa si Anambra gbata na be gị nọlụ. Anyị wabụ ndị ọdịnala ndị Enugu anyị mata. Anyị abịakwa na be gị. Anyị na gị ga-enwe nsogbu. Onye ọbụla bụ obi ya. A sị na nkụ mmadụ ba n'ọkọchị na udu mmiri ka ọ na-anyị ya. Mụ abụ eze fere one of Eziagụ wee na-ekwu okwu na-agwakwa ndị dibịa ndị Enugu okwu taa. A sị na ofu akpụrụ aka lụta mmanụ ozu ọla ọnụ. Ọgwụ anyị na-eme n'Enugu ebe a. Agwa m ndị Enugu na-ejiro pasị mmadụ agwọ ọgwụ. Agwa m ndị Enugu ime kete dibịa tie ebe aka na kidnapping. Ihe enwe problem. Ime kete dibịa gwọbara ndị ori ọgwụ ị ga-enwe nsogbu. Ihe ọbụla ị na-eme n'ụwa kwụba aka gị ọtọ na-eme ya. Imebie nke mmadụ a emebi nke gị.
and the mata no chunike na anakwa n'ike ọmụ akwuru ya ihe niile were time Chineke si na ị ga-enwe ego ịgbaba speed moto ọbụla na-agba speed ga-ewe accident ịgbakarịa speed ihe ike ka ị akwụdo n'ezi so okwu nwere ikwu today onye ọbụla na-agba ọsọ agbatakwala n'Enugu anya first kwe mata gị anyị abụkwana gị ebe a and advice na-enye ndị dibịa ndị Enugu unu enyekwana mmadụ gap ịgbata na be gị bịa nọrọ maka na mmadụ ọbụla gbata na be gị nọrọ anyị wabụ ndị dibịa Enugu dị agwe ihe enwe problem be ga ama mbata anyị na gị maka na ị chọrọ imebi ihe anyị na-eme ekwugo m ọtụtụ okwu gwagasịa some of ndị Anambra steeti okwu unu jiri nwayọ anyị matara na ọbụrụ mmadụ ncha dị njọ dị mana o subirigo onye ọbụla nọ n'ọsọ a sị na agbacha ọsọ agụọ maya ihe ọbụla ị na-eme ichekwa elu iche azụ ị na-emegodi na ị na-agbata na ojiriba ebe a ojiriba adịrọ save maka Enugu ka ọ bụ chọbakwa steeti ọzọ ị ga-aba ebe ị ga-agbaga anyị achọrọ ịpụ gị n'Enugu a ọ dị ka okwu kwuru last time si ndị dibịa edem nye ha advice ebe 2 to 3 weeks now ndị Enugu gwakwa na ọ nwere ihe unu ga-emebe gọvanọ atinyere unu anya unu enwebe problem dibịa abụrụ ihe eji ama aka dibịa abụrụ ịbịa ị na-ekwu okwu anyhow ihe ọbụla ị na-ekwu n'ụwa ị mara ihe ị na-ekwu and ihe ọbụla ị na-eme ị mara ihe ị na-eme last time ka m gwara ndị ọkiji okwu si ya ọgwụ ka unu na-emezikwa ihe a ndị igwe anọzikwa na be unu ndị ichie anọzikwa be unu onye ọbụla bụ aka ji ọfọ onye ọbụla bụ eze nwanyị ma ndị dibịa na-amalọ ma ndị dibịa malụ maka na anyị gbata na ọ bụrụ mgbagbo anyị da na nna gị na-eme dibịa ọ na ndị ikwu na gị na-eme dibịa dibịa na-ama mmadụ ama ịjoin na biznes ọbụla ị na-amaghị anyị ya ị ga-ewepụ m na biznes maka dibịa mma mmadụ ị ya na-atụ aja na egwu ihe ewu ususu wee nsọ ma na-enwe ihe ị ga-emebe ndị ancestors agụba gị iwebe case webe problem ihe ọbụla mmadụ na-eme n'ụwa a ya kwụwa aka ọtọ so ihe ndị wee pụtakwu okwu today abụrụ ihe ọzọ na-abụrụ onye na-agbakwa ọsọ a unu na-agba na Anambra na unu kotere agbara na-agba unu ebe ahụ unu agbakwa n'ọsọ abịaba n'Enugu ọ dị ka last time ije na my video ekwuru m okwu ebe ahụ si ma ndị a niile na-epromote iche ndị dibịa gwakwa ndị Eziagụ okwu gwakwa Enugu steeti unu enyekwana ndị ala nke ha bịa ebe a maka na ha bịa n'Enugu a ha ga-emebi ihe by then enwebe nsogbu by then amaba aka so ihe nji wee kwuo ya today ị na-agba ọsọ gị gba nna bụ ugwu Hausa ọ gba nnaba Lagos airport dịrị free ma travel to outside country don't cross Enugu maka ịgbabata Enugu a anyị waka ga-ekwukwe si na virus bata n'Enugu anyị ka ga-agwakwa ndị Anambra na virus abatagwokwa na be anyị
unu bịa wepụrụ anyị ihe a ọmụ a bụ eze fero kwuru ya and akpụrụ mmiri n'ọnụ were ekwu ya ị na-emekwa omenala were ususo eji eme ya mụọ bụ eze fero bịa ekwuru okwu si na otu ọbụla isi gbu mmadụ ka anyị esigbu iyi ekwuru m ya na mbụ ka na-egbukwu ya today ijiri ọgwụ gbuo mmadụ anyị eji ọgwụ gbuo ị na-eburu mmadụ naanị ya ego ị gaga ewekwe kesi mata agbata na onye ọbụla ihe ya hụrụ na ọ ya achọ ya okwu m gwara unu na mbụ ọ bụrụ na unu gbaitere ya ihe na-emebu na ama mme unu dizi omenala Igbo emeni ha na onwere ihe na-eme nwanyị na ihe na-eme sonye nji wee kwuo ya today ma ndị ka na-anọ ma ndị upcoming ndị ka na-apụta maka dibịa ama nchikwa omenala ama nchi ihe ọbụla ị na-eme gbada ya na-eme ya ijiri aka gị kpọọ onwe mitin maka agwara m ya ha agwa gị bata na ụmụnọ gị na ụmụ gị ma na palọ gị kpọọ onwe mitin ebe ahụ onwe ihe dịka advaịsị mmadụ nyere onwe ya so ebe mụnwa kwụbụ ị na-agbakọ ọsọ gị makwa na ụzọ Enugu adịrọ mma isi Anambra sị na ịbụ dibịa na ị na-agbata n'Enugu ka ị bịa nọ n'Enugu a ana Enugu dịkwa ọkụ n'ebe ị nọ ịma nzukọ ike n'Enugu a maka na n'Enugu ya amata na ị bịara imebi ihe ebe a ị bịara ịkọrọpt ndị ji ofe eme omenala fa ọ ndị Anambra ka a na-aya na dibịa unu jidere omenala mebie so ị na-agba ọsọ gị chọmakwa steeti ị na-agbara ya don cross Oji River anụ ọgbọ m ka ụfọdụ na-akwado na ha na-agbadata Oji River Oji River dịkwa n'Enugu steeti anụ Enugu a ama mbatakwa anyị na unu chọọkwa na ebe unu ya emebe ihe a unu na-eme unu eje Asaba jee kerie Asaba Enugu bụ nna achọghị. All right, have you seen the reason why it's very bad to conclude? I think your problem is you talk too much. Any small thing, you don't come out. As a native doctor, if you claim to be a good native doctor, you will not have that time. You will not have that time. In less than 48 hours, where this thing happened for Anambra State, about Akwa and Okuko, you came out online. Even drawn a boundary, as in you distance Enugu State from Anambra State. For those that don't understand Igbo, this guy, because of what happened in Anambra State, he said that if you are a native doctor and you want to run, do not come to that Enugu State at all. Once you enter Enugu State, you have problem with them. That you should run to the north or any other place, but you should avoid Enugu State. Now it has happened to you. It has happened to your doorstep. In this video, you said that Enugu and Anambra State is very far from each other, that you don't have anything in common. Now, the same you came on live video yesterday, and you started distancing yourself from your brother that was a kidnapper and a ritualist. You started distancing yourself. You even started explaining that your own town, your own village, you have to pass, you have to cross 1, 2, 3, or 2 or 3 villages before you get to his own village. But he's the same Enugu. He's your brother. Aside him being your brother, we saw both of you together. It shows that you guys are friends. I'm not saying maybe you know what he's doing or you are among those who do all these things. I don't know. But they said
best of the same feathers flock together. You understand? But I'm not saying that you are among. But I said, let the government investigate you, because we have seen you and this young man, and both of you are from the same Enugu state. You are brothers, and you do the same work, native doctor. You understand? You don't need to be to start conclude. Even Akwa is now better than you now. Akwa them now, even like a hit, they are better than you now. Because these people now, we have not even had or seen any evidence from the government yet, which we are waiting for. The matter is in court. But they never come out now and say, they see human beings, they see where they dump people, they see where they adopted people and dump, blah, blah, blah. But your brother now, your friend, your blood, where two of them are together for the same video, used to stop people in a pit right inside his house. He come out online to pia. You better be careful. Be careful. And this is a big lesson to people. You don't jump into conclusions like that because you don't know what will happen next. Do you understand? About Gonyagu. Please, Enugu State, investigate this young man. He talks too much. Even yesterday, he don't come out to defend everything. All the video where they see this. Like I said, they talk say this guy now a big guy. Say he hits money. You go come out now to claim say na your blood. Say see two of them together. But because of say they talk say na kidnapper now, you don't distance yourself. About Gonyagu. Thank you for watching. Subscribe on this channel, share this video, stay connected, subscribe on our YouTube channel. Thank you and God bless you.